FM na sige dalon deje no denimo oge ahụ anyị na-awụsa alụ dịka ndị Igbo wee were asụsụ anyị wee dissect bụ okwu wee gwaba onwe anyị eziokwu wee kwuwe ihe otu o si wee dị. Na-asị gị nnọọ deje. Ya so taa abụrụgo ụbọchị ọfụ, ụbọchị ọzọ, ọmalịcha ụbọchị nnọọ. Chineke nyere anyị nnọọ anyị wee dị ndụ na ndị dị ndụ. Ọ dịrị izi, ọ bụrụ ife mmadụ kwesịrị iji wee kpalie amụ. Onye ọ ga-awụ icheta like this, tie onwe gị aka n'obi si yes na ị na-eme ọfụma and onye nke gị hụ gị n'anya, maka na ọ bụrụ na ị ka ndị nọ na mọchụarị mma, yes, onye nọ na hospital ka nwedịrị olileanya. Onwe ndị bụ na olileanya akọtụ nwere ma ime ebere ma imela amara nwere ozi ha ma nwetanwuzi ụdị ife afọ, mana anyị nwa bụ na anyị dị ndụ anyị ga-enweta all that and more. Why? Maka na anyị ka dị ndụ and ame m ka mmalụ na onye ọbụla dị ndụ nwere olileanya na ndụ dụkwa n'alụ nwere ibe mmadụ anyị emenwu. So na-asị unu nnọọ afa mba ntị Chinazọ na-anabata unu officially na Odenigbo na Volt 104.3 FM ebe a wee ebe anyị na-awụsa arụ eji asụsụ anyị akpa nkata ebe nnọọ okwu nkenke bie ya kirikiri otu anyị ga-esi wee ghọtanwu ya, mee ya nnọọ bụrụ ife mmadụ niile ga-aghọta, sonye nkwu olu. Ebe anụ a ka anyị na-akpa nkata ka ụmụ nwanne, ebe a ka anyị na-atụkọ isi ọnụ, ebe a ka anyị na-anyụkọ mamịrị ọnụ onwe ike gbaa ofu. Ebe a ka m na-ajụ unu kedu uche unu, maka na uche onye adị njọ. Na-asị unu ka ife unu lo, maka na mụ anụ nwe mba ntị Chinazọ enidikwa mịmụta one or two things ghọtago na-etinyeke ya na nke mmakwa na ma mmadụ adịrọkwa perfect, ọwere mmadụ adị amachi ife niile, kama na onwe nke ọjọọ ya ma ịtrai ya mee gịnị change na tia, especially ndị nke ahụ ndị mmadụ na-asị gị change gbanwee na ọ dịrọ mma, gbanwee na ọ dịrọ mma. Maka na asị na ezigbo afa ka ego, hapụkwa na era anyị nọ na ya kịta. Ezigbo afa true ka bụ ego, because some mgbe ị nwere ego but ị nweghị ezigbo afa ka ị ga-aghọta that na o nwere ebe ego gị ga-edugiga nwee ebe afa ga-edugiga. Mana ị nwee ha na-abụ ifuru nọ surplus, ifuru nọ ya ka a na-akpọ count your blessings, name them one by one. So ọ dị ezigbote mkpa onwe nke a na-asị gị change biko jisie ike gbanwee ya. Asị gị jide ka iji ma na ị na-eme ọfụma. Na-asị unu daalụ, na-asị unu deje, na-asị unu agakwa n'ebe ọbụla maka na nna anacheta azụ mgbe nna chetara azụ let the cat out of the bag. Mana tupu nga achọrọ m ime ka unu malụ na nnọkwa live na Volt Odenigbo na YouTube channel anyị Volt Odenigbo. Ịbanye isonyela anyị live and direct. Ọ bụ na subscribe or in case na ọ bụ na subscribe bere n'ife abizizi na-ege m ntị ọ na igotel phone ọfụ mana Christmas ka a na-agba. Yes, so and of course mana taa men's international day taa no, so anyị ga-eji ohere anọ wee megorọtasịtụ aka ebe ụmụ nwoke anyị na-eme ọfụma na ebe fadị eme ọfụma. Ọ bụ na ị bụ nwaanyị, ị na-ege m ntị, ọ bụ na ị nwere enyi nwoke, ọ bụ na ị nwere di, ọ bụ na ị nwere nwanne nwoke, ọ na onwe nwoke na around you but this time around onwe ife ọ na-eme ide alike, this is an opportunity ikwuchepụta ya. Egwu anyị ka isi wee chọọ ka o si wee gbanwee. Maka ụmụ nwoke anyị na-atry sometimes ha adị aware, mana ndị ọsawa agbaka na onwe gị arụ ihe njikwa gị ya n'oge ka ibido n'oge chewe ya, because onwe ndị dị ka m na-enwe forgiving heart. Ihe mekwa na eketa echi niile anyị echezogo, next minute anyị echezogo, ị na-ajụza anyị ka ife na-ese anyị amarọ. So jiri kịta gbakọba chekibe gbakọba wepụbe na-asị oke nwanne m nwoke a kedu ebe ọ nọ wee mejọ m, okay di m ọma kedu ihe ọ na-eme di m adị alike mgbe niile. Ma ọ nwere ndị amara ihe mmadụ na-eme ha mana ha fụ ha iwe webe ha. Eziokwu onwe ndị ọya bụ like this ichezogo ihe ha mana ịma na ha kpasu gị iwe, ịdị echeta na gị na ha na-akpa na fonu, or sometimes ha kpọọ gị icheta ifu mana ịfụ ha like this iwe a na-ewe gị mana ị mara why. Mana enwee why mana ọ na-icheta ichezogo because ichezo gị ya in short. So jide kịta agbakọwa ya ka because enwere a lot of men na-ege anyị ntị, ha ga-amụta because the truth is that not a general thing. Ife ya ha na-eme ihe ahụ ifu na Okechukwu na-eme Ngozi exactly the same thing ka Emeka na-eme Gịnịka. I'm telling you, ụmụ nwoke bụ omume ha dị nnọọ apụta sị na amụrụ na ofu ife na-amekọ ha. Ha apụta na-asị na all men are the same ọkwa ya. Or because all men will ego and pride, and sometimes onya na-anọchife ụzọ nyanwa na blind fa onya nwa na-emefa sometimes ihe ha kwesịrị ime ama mmịa because ha mara ka ha ga-esi wee bụrụ the first person to do. Mana nsogbu adịrọ tata achọrọ m ka ụmụ nwaanyị mee ka anyị mara ife ụmụ nwoke na-emefa fa alaikọrọ.
then ịma na onwe nkata anyị nọ na-akpa yesterday because of ife batara n'etiti program anyị akpazini ya bụ nkata emepe nnọọ phone line n'oge ka anyị nwee ike kpaa anya bụ nkata. Cheta na taa International Men's Day, so anyị na-echeta ụmụ nwoke. How I feel about men. You know how I feel. Ụmụ nwoke na-agbasi mbọ ike. I have to tell you, ụmụ nwoke na-anwa, ha na-try, ọ dịrị easy. Onwe dị nwaanyị ọsọkwa ya nwaanyị onwere nwaanyị ga-emenwe ihe nwoke na-eme, ọ dịrọ possible. Ụdị ego ọsọkwa gị na-akpa, ụdị ego ọsọ gị na-emeki. I'm telling you, nwoke bụ nwoke, adịghị ama aka. Ịchọsikwa ịma aka, ide ama aka enene. Mana nsogbu adịrọ. A gara ebe ọbụla ka nna cheta azụ. Cheta na ị nọ na Volt 104.3 FM. Afọ mba ntị Chinazọ, ị na-ege Odenigbo. Odenigbo na-abịara gị every day na ọkụkọ na alụ 4 from 4 wee ruo 6 o'clock. Mụ na gị ga-anọgide ebe a. Anyị na-akpanya bụ nkata na-aga to the permanent site. O ike wee na-adaba. Ịghọtago? So magon ka ọ na-adị na ka nnabata unu wite ọmalite egwu anyị. Egwu ahụ ọ ya awụ kpọkwa na ala like this, ịnakwa na ala anọ ema na ịnọgolu na Odenigbo na Volt 104.3 FM. Agakwa na ebe ọbụla maka na nna cheta azụ. Igbo amaka, maka na nke bụ eziokwu bụ eyi. Igbo amaka even though na ndị ọjọọ chọziri nnọọ amam ndị ha webatara n'etiti mana nsogbu adịrọ. Is well even inside well. Ọ ya adịcha mma. Ndewo.
Anachetego maazụ na Volt 104.3 FM na-asị unu daalụ kụnsue nọnyere m nna wee kpọcha egwu ndị a niile wee nnọọ nwa aṅụrị wee dajunata n'obi anyị anwụ karị ha mata na-apụtagokwu ịmana bifo na ana m agwa unu si unu jishi n'ike kunu go Vaseline dowe maka na ọ ya adị egwu ọ ga-adị kpọkpọ this period onwe ka o si wee dị ime gịnị ịma were Vaseline kọchasị ahụ gị nnọọ ka akọchitata anya bụ iwe alright so afọ mgbatị chinazụ ọ bụ na ijọs na join anyị ịbịakwa right on time ịnọ nnọọ n'oge ịbịa nnọọ n'oge ịbịalụ n'oge nnọọ na mitin mgbede mana ịma na mitin anyị adịghị dị ekwu ogologo okwu too much anyị na-ekwukwe sha anyị na-ekwukwe anyway mana ịmago ọkọ wee dị mma so tata gwa m na taa o Men's International Day so anyị na-recognize ụmụ nwoke wee si unu ọ bụ na o nwere ife bụ ife afọ nwoke na-eme unu adịghị alike ụmụ nwoke unu na-eme unu ma mpago ma digo ma oyi gị nwoke o ma nwanne gị nwoke o ma colleague go nke gị na-anọ n'ọfịs and they notice go no a common trait ebe ụmụ nwoke nọ because I'm telling you ụmụ nwoke ha nwere common trait ofu ihe ka a na-aya kpọọ m na 07060485853 anyị mana ụmụ nwoke na ifefa na-eme erike ifefa na-abụ erike tupu eme a na-abụrọkwa ede job adọya melu nju esi unu na onye mere sometimes ha dị amadi ifefa na-eme ịma mma ifefa ha ma mma ihe ha na-eme ntụla ịgwa ha anyị ga-eji esi gị na ụmụ nwoke bụ tata onwe maka ihe ọzọ na-abụrụ gịnị ha na-alaiki ka a bụrụ ha na-alaiki attention nye ha dị attention nyefe agwafasị ya na notice gopa ife dị otu a nekwa ife dị otu a ka ị na-eme ma laikụrụ m ya tata ị nwere ohere ikwu onwere ihe ome onwere onye dị perfect I'm telling you onwere onye dị perfect ma gụwa na-achọ ikwuo ma ọmụwa na-ekwu okwu kịta onwere onye dị perfect ma nwoke anọ na be onwere onye dị perfect mana the most important thing bụ gịnị working towards that imperfection ihe ga-eme gị arụ ga-eme gị n'ụwa bụ na ijuru iteki correction and did their work towards it onye bụ alụ ga-eme gị mana ọ bụ na ị dị imperfect anyị na-afụ ka ị na-agba mbọ na ị na-agakwa towards the imeki sure that na ihe ị na-eme na ị nwenatara aka na ya ịma nkwụsị ya verbatim ọ dịrọ possible because all habits ị develop go over time ịma happy ya verbatim mana at least anyị nwa nọ na-akụ na afụ that hey ị na-emeki kwa effort towards imago na change ebe a ka anya bụ mgbaghara si ya eji wee bata. Hello. Good evening. Ka ime? Mgbede ọma ka afa gị na ebe isi akpọ m. Chinwokwu from ụmụnko nnọọ. Gaa n'iru. Ana m ihe na-ekwu. Ana m asịgodo ụmụ nwoke niile. I'm making a good fan. I don't know what n'isi. Mana onwere some people notice going now. The worst thing can happen to a man existing under the sky. Bona or the runabo. And the mother the runabo. The worst thing game be madino. So when you came mad only the runabo when you came ihoya. Uche no mi honde. Hey, hello? Okay, I'm not network. But ọ bụ na m wetara ebe o si aga. Ọ na-ekwu maka ụmụ nwoke na-eme mere n'iru gbampete n'azụ. Hapụnụ mere n'iru gbampete n'azụ ọfụ ụmụ nwaanyị. Ụmụ nwaanyị ka anyị ma na-abụ ha bụ gịnị? Ha kwuo ofu eme ofu, apụta n'azụ eme karịa. So mere n'iru gbampete n'azụ ka ọ na-achọ ịkọwa ya bụ mmadụ ewu kedu afọ anụmanụ a na-agbadi n'ime ọfịa na camouflage ọfụ green ọchagharịa green ọfụ yellow ọcha ka ezi afịa biko ncheta kenenu m afịa onwe ya a na-akpị ya n'Igbo nwe ya a na-akpị ya n'oyibo echetara ọzọ m mana anọkwa m live on YouTube na our YouTube channel Vote Odenigbo then nkata anyị na-akpa yesterday bụ maka Lieutenant Yerima bụ onye nke stand his ground na land property Ogia last week mgbe kedafa abroda anyị anụ Minister for FCT bịara inspection wee kwechiri si ya na ọma mba na Ogia nwana na ọ bụrụ ya nwana
Now, I noticed is na on Sunday, some people were, in fact, Sunday ka nke mere ya n'iru mee ya, but on Sunday mezi ka I malo that na people have been trailing him since when that encounter with Yeso Nwike. So life here they at risk. And then obu na obro panic button open. Ndị akali onye ma ihe akara na-akọ n'isi nwata nwoke a. So ajụjụ wee jụ m na jụ wee bụrụ gịnị eziokwu adịzikwa n'obodo a. Because ọ na-eme akpọrọ ndị Igbo n'ọkpụrụ ndị Igbo ifere na ife na-eme na be anyị a kịta abụ ihe na-emekwa ebe ọzọ. Eziokwu adịzikwa mmadụ ya kwudo nkwa n'eziokwu nwoke a ya bụzikwa nwoke si na ihe mma adịrọ mụọ chest ya. Because ọ bụ na Yeso Nwike chest ya in as much as na ma ndị soldiers or army enwere any business with civilians, onwere any reason ịnọ there. Ebe ọ bụrụ ebe warfare war na-aga or anything. But then onwe ihe bụ na oke onye nke a tụkwula na my wrong n'ime ha na-abụ nwere ndị metere ya ọ bụzi nke iso ya rezi nwoke chọọ imemini ya o nwere ka ọ dị. Hello, good evening. Ka ime ana m ekenekwa Chukwu kekwa daalụ, thank God. Ọrụ dị oyi, ọrụ dị mma. Gaa n'iru, taa Men's Day. Istrodumaga na chameleon, eziokwu ịnọ die. Daalụ sọ. Onwe ọzọ ịchọ itiela anyị. Achịzi na ọchị onwere ihe okwu nọ n'ọnụ eme, nwere ihe okwu nọ n'ime ọnụ eme, kwubi ya. Ya ịchọ ịbịakwa ya ọnụ ịchọ ịbịakwa ọnụ ka ịchọ ego ka ịchọ ka ndị ashịa gị nke wụ problem gị. Nsogbu adịrọ mgbe ị bịa ka anyị ma ego n'iji n'akpa na ka anyị ma na ijikwa ego. You don't say. Daalụ so daalụ, alright. Ọ na-anụgo nian a na-ekwezikwa onu m ọnụ biko na onye jide ego nso nwekwa ihe nji eme o biko onye jidekwa ego ya bịa welu adịrọ m mma ekenwe ya ntotu. Alright, daalụ so daalụ kpọọ m na 07060485853 ma kpọọ na 09155708347. Hello, good evening. Ka ime adịm oyi Ugo buzuo ke maka ndị afịa taa. Thank God. Gaa n'iru. Amen. Anọ m ya. Ọzọ akwọburu gị chọrọ ikwu ịma na ọ dịghị adị mma nwoke ime mere n'ihu gwopụta n'azụ. Ọ dị ezigbo njọ, ọ dịghị mma atọ. Nwoke kwesịrị ịbụ ọpụta ọ dị stand still mee ihe na-aga n'ihu. Ọnwụghị nke bụ ọ gaa gbuo n'ime ọhịa ọ mapụta n'ụzọ jụwa ka onye na-egbu. Yes. Ịghọtago ihe m na-ekwu. So nwoke kwesịrị ịbụ stand fit
nwoke mana ihe nwere chere ụmụ nwoke karịrị nghọta aga nwoke ga-efuru ebe akọwachago na egwu ya ọkụrụ so emechagode kpọpụrụ anyị egwu a nwoke na ife nsogbu adịrọ so nwoke ga-enye mee nke a mee nke ọzọ bịakwa n'ụlọ ndetekwa ma ndị ọgọ ma ndị ikwu na ibe so ihe nwoke na-eme karịrị so ekwesịrị ị na-eselebreti ya teti ekwupụtakwa tata iji tekwa Wednesday ọ na-adị mkpa a na-abụ emecha ihe niile a ụfọdụ sef ụmụ nwaanyị ịnatakwa n'ezinụlọ ha ma nwa the value ha onye instead of ikpe tikwa gị ịghọtago so onye agha ame ya adọnkịa ịghọta ha dozi mmata ha tụrụ n'ọhịa ọrụ gị ka ọ bụ which is very wrong. So ndị ohere agụ ụmụ nwaanyị ndị na-eme ya na ọ dịrọ mma ụmụ nwoke gbagharịcha ihe niile anọta n'ezinụlọ si peti ya gbapụrụ ya mmiri pịa ya aka n'azụ nwe ihe dịka ọgwụgodo ofu ekpem si desara anyị tebụl so ọ ya nwere ikwu daalụ sọ ọkwụ na anụ gị asị m unu kpọọ ka anyị mara ife ụmụ nwoke na-eme na-adịrọ mma ụmụ nwoke na-akpọzi nekwa ife ụmụ nwaanyị na-eme fafa ya alaiki onye ọ dịkwa mma today anyị na-enebanye anya n'ife niile gbasara ụmụ nwoke oke ka m brodin kwuo ya nnọọ ka ọ banyetechasi onye ọbụla ịma ife ụmụ nwaanyị kwesịrị ị na-eme ụmụ nwoke ngwa kpọzie ka unu gwa m ọ dị very very important ka unu gwa m maka na ụmụ nwoke without ụmụ nwoke anya ma survive kwa o hapụ ụmụ nwaanyị na-asị I can do this ọkwa asị ha na-ebekwa hapụkwa social media ihe ọbụla dị na social media ọkwa asị ụmụ nwaanyị a lot of us anyị ama mmenwukwa with in fact ọ bụla a lot of us anyị niile anyị ama mmenwu without ụmụ nwoke hey ịchọ ịnwụ n'oge ga erughị eru ya hello ka ime ndụkwa mma ndị mma daalụ Ekesin ka ebe ị nọ ama m na Ekesin na asị m Ekesin ọ maka na ntụ ga afa nnọọ okay ke maka ndị ugwu ajị ndalụ ya Men's Day. Tata bụ ụbọchị ahụ ịwachi na ebe niile mgbe kwesịrị ejuneta oyi maka na asị na tata bụ gịnị International Men's Day. Wọtabụ na-ekene ndị bụ ụmụ nwoke ọ bụrụkwa ụmụ nwoke bụ ụmụ nwoke ndị a na-eti nwunye ihe ndị a bụrụ etorokwa na ụmụ nwoke nke bụ eziokwu na ọmata ihe ọbụla nwunye gị mere gị ọ bụrụ itie ihe bụ the best solution. O nwere ụzọ ọzọ esi eti advice ka na-enyezi ụmụ nwoke ibe m ọ bụrụ bụ the best to treat a woman whatever itie ihe mana ebe a gị na worst ya ọ kara ma ọ nwere ụzọ ọzọ esi eti like mụ a since nụrụ onye be m anyị anwanube ma nwa mmetụ aka na echichi whatever si ma atụ anyị kwe anụwa ma nwere mmanụ m ụmụaka na-abụ mkpọrọ so anyị na-ebugo n'udo so ha esi oge emebụ ịmago na ụnụ bụ ụmụ nwaanyị akwa mgbekwara ka unu si imejọ m ihe m ga-eme bụ gịnị mgba nkịtị nke a bụ ka ntị ka esi meka nne ya mgba gị nkịtị ihe ọzọ ga-eme mpụọ shift olie mgbe m bata ọ na-akpọzi m na ọ na-asị m dị ike ịgwa na bịa na ma bata bịa elie nri n'isi ejugo dị oyi nna ekenesi ụmụ nwoke rinne ma ndị na-akpọ na Vote FM na-ayọkwa maka ezinụlọ eze nwata redio niile nọ n'Enugu a ndị na-amara eze nwata ada n'onu ya dị few na redio steshọn nọ n'Enugu a na-asịkwa ndị be biko jide n'obi ọ Chineke nwetara ma Chukwu enwegolu
ya anyị na-ekwu Chineke deziere ebe dị mma ya kwazie elu n'ụzọ ọtọ n'ugwu ndị nke nọ n'ụwa ya bụ eze nwata nọ na mmụọ ya kwazie elu ndị bịa ụzọ n'afọ Jizọs. Amen. Dalo. All right, Dalo. So, Dalo. 0706-048-5853. My phone is 0915-570-8347. And of course, then we're on the mod na my YouTube channel. Hello, Elu Andrew. Hello, how are you? Adamoma, Dalo. So, Prince Ozemena Nafugi, Dalo. Tizzy Brown, Dalo. Opmara Gloria, Auntie Chinazo, good evening. Oh, you look so cute, Dalo. I love your hairstyle. Well done. God is your strength. God is your strength. Chineke na bakwogu me too. Oh, in a of my Dalo. Hello. Good evening. Nde makekwan. Ka afa gị na-ebe isi akpọ m. Afa gị bụ gịnị? Omife nke bụ eziokwu. Oh, Senator no. Ke washi ya ekekwe na anyị ego na redio. Okay. Yeah. Onye ọ bụ na ihe dị mma adịghị eyi igbo anya afọ ya. Nsogbu adịrọ. Just ntinye application. Nye unu nọmba secretary mụ na-etinye application. Nsogbu adịrọ. Daalụ. Well, this Yerima, the lieutenant, where these things which weekend. Weekend is things like Ama Ben as na can investigation ka amalo onye nye ha order to throw him and to imago ihe obana ha na-eme na anyị amaro na onwe ike ka the police take it upon themselves. But na na-eme investigation. Yes, ka amali ihe onye zi ha itrele and he accost ya. Yes. Mba. As na on Sunday he was driving the motor block oya. Amara no kidnapping actually kidnap ya or actually igbe or something, but na a block oya so nya wa pezi a panic button na every soldier na panic button na motia. Yes. That panic button ka pezi no maybe 5 minutes ndị soldiers ndị ọzọ wee wuchie. Those police officers was also. Oh, yeah. Nigeria, yes, are you expecting what I go minister for FC or what? You're expecting a good trade soldier to behave like civilians because I'm under civilian rule. So this is something that bite more than they can chew. You make a soldier under command, under control. He chose to go be with as a civilian, but cannot more best chief minister. Therefore, God will say, with chain of command. They go disobey this period. So, as a lawyer, so on expect to see a junior officer to disobey the junior officer in their own command. So there are no junior officers who have respect for their spirit anymore because of no FCP command. All we see people due process, no dates are anything. So Nigeria tries an enemy because of need a politician or need for this and that. They are expecting a way trained soldier. Kabanza Batika one. After Boba is that okay, soldier blue soldier. So here on the level,
na-akpa because na emece now ihe a meche chọpụta the reality masịkwa na ya onye so ndị ga-enwe problem at the end because soldier will not take it live with them because ihe ahụ ifu now that man not there on his own all KDL and all that corner and you cannot tell us now cannot retire someone therefore now an individual like what she did there. It's a lie. Every organization will be happy and they yank it. But I go a law on our back there. And the retired soldier is still a soldier. That's how it is. The retired postman is still the postman. The retired police officer is still a police officer. You can use uniform, but the image is going in. So let's come on the main issue right today. That's the abuse of power. I don't know who nwere ibu nwoke erika nke mbụ onye nke kpọrọ izu ụkwụrụ maka mma nwoke ikwu nwoke ọ bụghị nwoke halfway ma ọ gakọta n'ihu ọgarụrụ azụ nke na-aka egosi ihe n'ebe ụmụ nwoke anyị nọ today bụ nwoke dị 100 50% of them ji ego achụ nwaanyị ọ dịrọ mma iche ịchụ nwaanyị gwa nwaanyị ka ịra ọtụtụ na-ebreak their bank account because of what he was there, living at get one. By all means, by all force. Therefore, he clearly in a high jump. Begin on the woman is maybe each or the enemy. If you go there, Kuwaka get back at the new, who do you say? On the other side, the young did not find ganga. All of the kids will be the matter. Oh, in case I know my elder sister. He did on again. So if I go forward again. So now my dad, when you know my sister, my dad and I was no young guy, this and that, one alone could this and that. Matching. But you know my sister, if I go forward and I make it shake and I don't be hearing there just said, or when know my sister. Then my sister got you matter the first time. Now not have any here. But then I go there. Ufunguri has one a room and chacha. So Ube Kedo, Iku in June, Kagolonka for before that more Isaac Iwe, Nagi Deva. My sister Juazi, Kezi, Gungudin, Eskumamutuga. Aqua girl, see, no friend in with a motor. You put my couple, no friends, yeah, Nanaka. Some good to you, no one kita. This is go be more. I used to when you could call my mom. I'm not going to say, I know the good, you know the good. Where did I get allowed? All that dim, okay, to pay zoo, okay, when I teach you, okay. And what time is there, then a man really won't be okay, he may watch upon Anya. And okay, we see, even one principle, who is zoo. I want to see involved more now. I will see to the working. Ọ bụ na ndị Chineke ntị na-ege ntị. Eziokwu. Chezie nke na-agbaka m isi bụ iji ego na ndị nzu nwaanyị. Nke a bụ ihe na-ewuteche m. Because one, ha kote enye ha ga-ekote blọkụ ndị ezigbo mmadụ a ụzọ. Ifu na the journey gawa ama galụ ụzọ ha adachapụzi. But then the original people get take over those women, take good care of them. Ọwa ha ute ha eme to go their road. So yeah, if I want to work in a bit today, now I'm going to see how we can get again corrected because what do you mean on Africa today? Because one, Africa wants to marry today, working and no why. If you know law, you can be married, you don't want what kind of it, you don't know kind of why young naga, which is very wrong. The Bible is no why it is working to work here. And today, many marriages today, people working to spend their own church, so no one govern her, so that governor why I fall in love with them, which is bad. So many things in that nature. So I go there good character working. You won't do work and deviate in your man in anything you tell him to stand there as a strong soldier. So now okay my have no I have. That's all. So more is then come okay. Oh what I'm on. Daalụ sọ. Daalụ. Eziokwu. Nwoke kwesịrị ịbụ nwoke. Ọ kwesịrị ịbụ afụ nwoke ama na afụ nwoke. Anụ ọnụ nwoke ama na anụrụ ọnụ nwoke. Nwoke kwuo okwu, kwudo n'okwu ikwu. Na sị na your word is your bound.
o mean that na ikwu okwu people malụ na Okeke kwuru okwu a sị gị Okeke trust onye okwu na elu okwu ọ na-eme ihe okwu, not the other way around. Onye okwuchego onye a na-ekwu okwu ka nwaanyị hafia na o nwere okwu ya da. In fact ịbụrụ nwoke achị ịkọwa gị asị na onye nke a ya wee okwucha okwu okwugharịa nke ga-efugo because o nwere onye ga-achọ ime business with you. O nwere onye achọ ka ijidere because amago that na okwu ọnụ ọbụla ikwu na asị dị na ya. O nweghị ga-achọ inye gị ihe nnajide elu m. Onye a ga-asị ọbụna ụfọdụ bụ ụmụ nwoke a ga-asị ọbụna ịchọ ka ihe gị fuo jee nye ya Okafọ. Ọ ka mma na ọbụna ịchọ inye Okafọ ihe nye ya ihe ọ ya wee ma na ofu echi ma ọnwụ nwe kosi na onye ahụ na ọ dịrọ straight forward. Ha mụnwa bụgodo nwaanyị sef agwa m ụdị ihe ahụ ọ na-agbawa m ịma obi, ọ na-agbawa m obi, ọ na-afọcha m kpọọ gị na fon si gị makwa onye gị na ya na-emekọ ihe nke ọfụzikwa nwoke na like mba. So ọ na-adị very important ịbụrụ nwoke kwuo okwu kwudo n'okwu ikwu. Ịchọ ime ihe ikwuo na ị ga-eme ihe ya mee ya, ọ dị important. Hello, ka ime mgbede ọma ka afa gị na ebe isi akpọ m? Anwụ nnọọ gaa n'iru. Ụmụ nwoke ibe m, Happy International Men's Day. Ọ bụ ya kpọrọ ya? Yes, so ya kpọrọ ya. International Men's Day. And the Chinazo, by any year, you put out or to try and boom walking. You go out. If we get down what I will eat up Kata. Only one of us in Ako. I'm going to say I get it going out. Okay, maintenant, bon, maintenant, you could see with you. If I was not worker, Monia, Emonia, would you have a woman? You have the Bibiasa, okay, behind the local Mokana. He also powerful. Right. And we're Okumoko, Moana, nonsense pride. Afụ nwoke n'ojiro ihe ịmakwa n'ijiro ịmakwa n'aka gị ka eruru ebe ahụ isi ka iwere lafkadị gaa mee uyo ka asịkwa n'izu imechie ịdaza n'ụlọ bewe akwa ịmarụ na ihe a ka a na-akpọ stupid pride na-enweghị isi. Ịma na nwoke bụ nwoke kwesịrị ịma otu akara gị, ịmara otu ịra otu ahụ ịra ga-eme gị ịmara ndị gị na ha na-abụọ ga na-akpa maka ọtụtụ mgbe ọ abụ oyi ọtụtụ n'ime anyị na-eme na-akpatara anyị ihe anyị na-eme ihe agaghị eruru maka mgbe ọbụla ibido wee yiwe ọya onye okoko kwamgbe ị ga-achọkwa ka imekwe ka ọ dịkwa ka gị na ana mbọ nọ n'ofu ogogo ebe ị ma na gị na ana mba akwụrụ. Ọ ka mkpa dị mma na ibutụtara onwe gị ala butuo onwe gị n'ebe aka gị dị onye fụ gị ọ mara ka ọra gị. Iji nwee maatụ, enwere ihe mere one day one of my brother butere m si m nwoke na ọdanshi ahụ si m na ya chọrọ ịjụ m ke nnọọ ihe ya ga-eme nwoke taa wite ego a ya eji kịta na ya chọrọ itinye ego n'ihe ke nnọọ ihe ọ ga-eji wee ego mee nwoke taa kịta na ọ chọrọ mgbagharị ya isi oke na ọ bụrụ na iji ego dị ụta gaa ahịa chọrọ ebe ị ga-egote nwaanyị na anọ ọbụla igoro tata
Marona echi na nwanne echi na anaghị amasịkwa ego ole ahụ ikwu ya ikpezi ike ego nwaala isie inesi na anaghị igoro iji wee maatụ 1 million naira ama mmụtụkọ 1 million naira ya si n'oge onye a na-agwa m ihe a bịara gwa m iji okwu ego ị ga-eji wee go a mana iji ọjọọ ka ịbịa gwa m ka m makwara na ịwa mere nke a mee nke ọzọ oruro 1 month December na yakwe nke esi biko ka eji ego dị ego tinye n'aka ya ọchị asịsị nsị ya na-awagodo na ndị tie ka mkpọkọ dị na gbuo nka mụ na mbọ mgbe ọ fọrọ chikwa ọchị nchụ ahụ gịnị ọ bụrụ onye ahụ itiri last 3 weeks ago rụrụ ọ na-achọ ebe ọ ga-etinye ego ya ngwa ya oge ya gụọ ana ọ ga-eru ọkpọrọ mmụ ịbịakwa eke esi ga-eji ego ego mgbe ọ na-ekwu okwu a nnapụta ya asị na onye ihe ọ na-ekwu abụghị eziokwu mana m mechiziri wee n'ezi anya oruru ọnwụ ya mere mbụzia na o kwuziri properties ụfọdụ ya paaki a na my yard n'akụkụ yard paaki ya ebe a ewo okay adị sure no airtime ya biye kwunu ọ bụ na ị ga-ejisi ike kpọghachi m azụ of course this story is important because ọ na-ahụ sometimes ị na-asị ndị mmadụ trọstụrụ gị ịma mma why and one thing with bad news or negative news or ihe ime na-adịrọ mma but that it spreads like wildfire ihe ọma ị na-eme ya na-egbu igbe mana ọkwa ife ime ihe ọjọọ because ndị nọ na-akụ ama nchọ ka gị na odo mmadụ a mekọọ ihe otu a nọ na mma ha like ọ bụ na ị nwere bad reputation ọ bụrụ mụọ ga-introduce mma ha anwa dị anwa introduce so onye gị na ya eme business amakwụdị m eme mma ha nwee anwa because anything mee mụnwa na onwe m aka m kwụzi ọtọ ka a ga-ejide because I'm not hiding I don't expect na business ga-aga sideways onye mere a lot of young people ji a na-akpọ middleman azaman apụta na-asị gị gịnị na egburu onye meanwhile onye ahụ amara ife ọ because na onye connect with the other person ka na ya mee business ego abatara achọbazie nyanwa na onwe ya bụrụzi onye for and ọ dị ezo because o nwere ihe ọma ụdị mmadụ ndị otu anyị na-amara ebe anyị ga-ezo anyị na-decide go that na anything anyị na-eme ga-akwụ ọtọ ka sịga ọkwụla ọtọ like this we don't have anywhere to hide ihe megodo like this anyị aka nweta anyị because anyị amarọ what to do so onye ka o ji adị very important if they say mother link me I'm active kpọọ m link ya people ama link gị up because nke ime with onye ọzọ ha anụgo maka ya that business that thing na-agara ọfụma because you keep to your words onye ọzọ anụghị ya and otu onye asụenyi ọ bụgodo n'ọgụ a kwa akara ime the plug of that thing because na ị nweghị integrity o nwere onye ga-achọ ịkpọ gị ịnọkwa nso mana ama nye gị that business achọba onye nọ kafanchan mana gị nwa na onwe gị na onye nọ kafanchan ga-eme render with the same service mana because asụ nwoke o because nwaanyị mee ya ga-asị ụmụ nwaanyị ọ nwaanyị ka gị na-eje mana asụ nwoke afa gị bụ sorry hello good evening kekime no gaa n'iru ka afa gị na ebe isi akpọ m Jennifer from Ezilo no gaa n'ilu brother offer the kita no Chukwu na ga-ehi atọ bụ promotion ya nwa kwuru eziokwu amen oh amen ọ bụrụ na a na-anụ olu ya nụrụ voice Chukwu na ga-ehi atọ bụ promotion amen ebe okomoko ụtọ na-atụrụ fa onye mere ji si na ada onye ahụ kpọrọ ọchị Chukwu na ga-enye atọ bụ promotion amen from ewo daalụ sọ
ya pride. A lot of ụmụ nwoke nwe ọ dị na ụmụ nwoke niile mana ọ nwe ndị na-amara control their emotions. So hapụ to were ha happy way ọ na-emebiri ha ife. Hello. Good evening. Ka ime? Ndị mma. Ka afọ gị na-ebe isi akpọ m? Honorable. Kedu nsụkwa na alụ gị kedu afọ gị na-ebe iwetusisi onu nnọọ. Wee kpọọlụ m afa gị. Eyi, daalụ sọ, daalụ honorable. Yes, International Men's Day. Anyị na-appreciate ndị dị ka gị. Ndị bụ ezigbo mmadụ na-akwudo n'okwu fa. Daalụ sọ. Ife oke na-eme na-abịa n'ebike ikwu ike gị na ha na-eme ya ka Chineke na-agọzi. Daalụ honorable. Daalụ. Yes, nna anụ iyi na-ekwu. Ị na-eme ị chọrọ ka mbịara iwu dị. Honorable chọọ ekpofu. Agbara m nkịtị. Mana amara m ihe m ekwu n'oke ihe. Hey, mba. Honorable ekwuzi n'ụdị ya biko. Ya anatakwa o. Chukwu ya eme ọ daba mgbe ya anatanwu. Ọmakwa m shaa. Eziokwu. Alright, daalụ sọ honorable. Afọ m obere ka honorable kpọfọ m court. Afọ m obere. Unu don't worry, wedding na-abịa, wedding bells. A ga-anụ ya soon. Ka anyị jiri nwayọọ. Ịmana ofe dị ọkụ, ofe na-atọ ụtọ dị ọkụ. Nwayọọ ka eji eri, ọ ma edabie mmadụ ile. Ya tago. So, akaklete agbakọ ama anyị nọọsụ ewepụ. Ma ọtụ nsogbu adịrọ, cheta na ịnọ na Volt 104.3 FM afọ mba ntị Chinazọ. Kịta bụ oge ndị Igbo anyị na-akpọ Odenigbo. Ebe anụ anyị na-ewetu n'obi a na-akpa nkata. Ka ụmụ nwanne tụkọ isi ọnụ, nyụkọ mamịrị ọnụ, onwe ike gbaa ụfụ. Tata International Men's Day. A na-eji m echeta ụmụ nwoke. Ndị mala chọrọ isi ụmụ nwoke jide kafaji. Ị nwere ohere ịkpọ m. Ndị chọrọ isi ụmụ nwoke ha anụ ka unu ji. Ị nwere ohere ịkpọ m. Kpọọ m na 0706 048 5853 ma kpọọ na 0915 570 8347. Ma esonyelụ m na YouTube. Anọ m na YouTube with our YouTube name Vote Odenigbo. Ị gakwana na YouTube gị mepee your search space tinye Vote Odenigbo isonyela anyị. Nwere ife ọzọ anyị na-arụ ebe abụrụ gịnị imego obiọma ịdị sure that na ife niile na-aga ka o si wee kwesị. Ịghọtago. So ndị nke nọ na YouTube, Pauline Godwin Ike onye nke m. Aunty Chinazọ, good evening. You are doing well, daalụ. Si m jisi ike jisi ndị ike nne m. Ife ọbụla ị na-eme aka sie gị ike nnọọ. Nwobi Fortune sim so through. Yes, so ekwesịrị nwoke ị na-ekwu nwoke ikwu okwu kwudo n'okwu ikwu. Onye ka o ji awụ ịnụọ nwaanyị echi niile nwaanyị ga-ebe ọbụla ọ na obi esie ya ike maka na ọ ma na ịbụ onye ọ ga-abụ ikwuo ime ịbụ ekwu eme. Ife ọbụla ị na-eme make sure that na ime gịnị na ị na-stand by it. Abụ na a wicked person. Gị na nwunye gị kpacha nkata ịpụọ ime ife ọzọ. Ịgwacha mmadụ okwu ịpụọ ime ihe ọzọ. Isi ndị mmadụ na ị ga-eme otu a ruo ime ihe ọzọ dị mma. Mba, the issue bụ na ọ bụla gị ka a na-eme ya like ya. Ịma ihe ịma mmenwu from day one. O nwe onye mmadụ atụdo na nwaanyị bụ onye nka. Na nwoke si ya, nne m, alaikekwa gị ka mụ na gị yaba. Ka anyị bido kịta within 2 years. Onye nke a gwakwara ya o. Onye nke nwaanyị because na ịmagonu ka m gwa ya born again anyway. Ndị ịmagonu ndị ọya ha nọ na chọọchị ma na ha nọ na chọọchị. Ndị nke bụ till after marriage. Ịghọtago. So o wee si nke nwoke na nna serve na chọọchị na position ọ nọ na ya kịta na ọma mmenwu oyi nwoke n'otu esi eme ya.
not after 1 year or 2 years. After 2 years, also have a chance at the unit. Hey, you're not just email with one just you're fine. Nwoke echebekwu ya, ọ nakwa na-ege ntị, nwoke echebekwu ya. Oluzie ka 2 years gafe. Nwoke dịkwa nice ọ da 2 years ọ na-echekwa na-adịkwa nice tu nke nwaanyị ochie nni ovuteri ya o jekwe no ịmago na-adịkwa mma na-agakwa ife niile na-aga ọfụma 2 years after nke nwaanyị asịrọzi oke nna m na m emechegokwa. Nwoke echerekwe 3 years ago wee sịkwa ya ha ọfa ihe a ngwa gị si m chere ọkwa na 3 years agago. Nke nwaanyị wee sị ya let me pray about it. Anọzi n'ime praying about it. Nke nwoke lose vezie patience. Show ezi onwe ya omume si mago show onwe ya because the truth is that agwa mu no nwoke were very patient people. Nwoke dị very very patient. Kama na ihe mezi na nke nwaanyị ji wee nke nwoke ji wee gosi ezi onwe ya bụ na ọfụtụzi na nke nwaanyị ka ọ gụchazi ka o mechazili savi na asavacha osobezie nwoke ọzọ in terms of onyezi onye ọzọ another chance na ọ bụrụ ọzọ nyanwa. So imago na iwe ma ife niile wee na-alụsa imago na ome nke a na-alụ imago nke nwaanyị fọbazie some characters pụtabazie enu ọmandịnwuzi kịta anụ a ha na-agbabụzi gịnị ma kpọọ ya sworn enemies kama ya akpụ ha adị ejizi anya afọ onwe ha without inwe this hatred n'obi fa because one nke nwoke echego na-eche nke nwaanyị on her words ihe ahụ ikwuzi mezie ya ịhapụ ihe ikwu mebe ife ọzọ. Nke nwaanyị na onwe n'ife ọ na-emezi na ọmara dị because nke mụ na nke nwaanyị na-ekwu nke nwaanyị si m eziokwu nwere intention na nke nwoke anyị nwere n'isi maka na ọ bụrụ spek ya wee sị mana mistake ime na from the day one nke nwoke agwa gị fife emegokwa 5 years okay wee ma how long it has lingered okay ka wee 4 years yeah the 4th year nke nwoke si ya biko ka mụ na gị mekọọ wee si ya mba na ọ na-aserve now nke nwoke na-echezi on her words ka ọ na-echezi bisizie even ka ọ na-chetara nke nwoke remind ya ọtụpụ ya let me pray about it mana meanwhile ị na-enye other men chance a na-enekwa anya because like I said nke nwaanyị born again ịmago na ndị born again relationship and nke nwaanyị na-eme gịnị na-enye nwoke ọ nekwa anya ọfụ na nke nwoke ọ dabarakwa ọsịpụ ya mba biko na ịdị kanal mụ nwa bụ believer mana nke nwoke na-echezi nke nwaanyị ka o fulfill her words. Unfortunately she didn't come through. Owute nke nwoke show ezi attitude nke nwaanyị pick based on the attitude wee gwawazie m na nke bụ eziokwu bụ na ọ chọrọ ọkwa this man no say mana ime mistake nke nwoke anụ echange overnight o change overnight from that day one ịkarịsịa nna m na ọma nwa ọkụkwa ọ sị m na ọ mara ka ọ ga-esi wee gwe anya na ọ dị younger then. Imagine onye dị 23 at that time or 22 ọ mara ka ọ chọrọ ịkpasu iwe wee sị ya well unfortunately bụrụ ụmụ nwoke niile mala take rejection nicely. Anyị ekwugo maka ụmụ nwoke anyị ekwugo maka rejection ebe anụ a before otu ndị man si handle rejection ụfọdụ adịghị a lot of people adịghị handle ya well especially ụmụ nwoke maka pride ịnọkọta isi nwoke no ha ịnọkọta isi nwoke no it takes the grace of God if nwoke ị ga-asị no echi na ọpụta ọ dị neutral ọ dị nice ọ na-afịa arụ but for ụmụ nwoke bụ na ụmụ nwaanyị si unu na ọ bụrụ ife ọjọọ mean that na ụwa ga-agwụ ọ na o nwere something bad about you ọ the girl's loss ọ bụrụ nke gị o nwere anything bad about you nke nwaanyị you just did not see something. I prefer na mmadụ si gị no than na o ji ifere si gị yes echi na unu na-anọ n'ụlọ ọ bụ na ọ daba ọba marriage echi na kitikiti katakata na katazie kwesịrị inwe spark ekwesịrị inwe ya ya bụ nwaanyị fọ si oke enwesị inwe one or two things bụ nwaanyị fụ osi oke mụ na onye a one or two things I can stay nwoke fụkwa this one or two things ụmụ nwoke na-aka afọ ebe ụmụ nwaanyị nọ mana ụmụ nwaanyị na-adị aka afọ karịa ebe ụmụ nwoke fụ ụfa because ịmara one thing with this life bụ na ọ bụrụ onye like ya like gị
I up to some madam. Can you mean they like on your like? Oh, no, like Rogi. No, from Mario or frog in that, or they are forgetting that way. Or hate Rogi. So take your yeah, this game. So a lot of people they hold onto your words. As smoke you see who you go for don't need you. What all the trust? So this thing alone name why or trust okay. Hello. Good evening, Kekime. When you turn you Samuel na Emeka ka ebe isi akpọ m. No. Ndị oyi. Thank you. Congratulations na gịnị. Onwekwu ihe nwini. Ha. From your lips to God ears o mana onwebekwa ife ma mana ọ dịka ọ na-osibego spiritually ka m na-eche nke oye. Nsogbu. Hey. Oh, nsogbu adịrọ. Daalụ. Oh, daalụ so. Oh, Subanum, congratulations. Congratulations. All right, daalụ so, daalụ, of course. Hello. Kekime. Okay, na chetala azụ. No. Toro ogologo. So that is why you can do most women. Some gay men it's the character of the father. If you such a thing. But so now them even now why again what can make it anything then do what kind of material for. Why you know why you go like love you have no work. I feel very biased. Because one of the super side. You know go. You go look people there to watch your mom. Now one in a quarter na really look one you got love mother you love other love. Oh when the angle self time I don't want no other for you now.
So for me, one issue down and what I'm more of them water or one thing because more I'm an anime losing. Just like now, that booster, the liar, no my sister, no she showed no. Even my mom see my sister, I am not good. The same man is squeezing with a female. Imagine. Ha! Oh, in case my sister narrowly escaped, cannot cover the other female. My sister told them female. See, there's a matter problem in Bula Monso. They go what you do. Is born in Wefo. I told me, you want. It's one in any. Sure. My sister got up, but the next thing working straight to hand pose here, handbag here. We go in never. That's anywhere. If I'm there, but I go for the man, ever. A couple of family in here, but anyhow, now I go river. So the marriage is good. So here in the Coco and people working against him as a man. Because, like, look, Coco is the group people last time they go. What can they provide for the family? They are pretending with 200,000 accounts, 300,000 accounts. Then about the could one mother where they may consume Mabatas, why this is him. The man continues. You don't need a brother. You begin to go your accounts, what way influence the woman. Or Patazi, upload this data on Abu Dis and Pagin with the honor for. Upload on CBN is now in error. The honor for. Bible, the church that's why I read no sense of it to tell you Bible. The smoke of the was a perfume. You were going to be. Can't be. Oh, didn't Ghana Muda, why would tell people how to go my boss? The last time one mother. So, yeah, I need a poster is a like, okay, uncle now more kind. About here, only in case going to good for that woman. Who I am the job, another put up Nordic, Hannah Madis. You wouldn't want to influence here. I need to block all the other person's food. What can more kind of boat? I'm a man, I've studied most of our men. By John Do. Because we didn't have any by John. So, okay, no peer. What are the both people? Mana, you work in a man that you do. Many email stand on your no, stand on your yes. Okay, in a man, they are no, imagine a very different. It was a mozo. Man, it's in your work in a man working. So, okay, that's the area I'm going. Okay, go through in a Irunabo is very bad of him, man. So, I have a motor and what? Daalụ sọ. Nwoke bụrụ nwoke, ọ dị adị mma nwoke ịbụ gịnị ekwu ofu ime ọzọ. Ọ dị very important. Hello. Hello. Okay, ka m kpọchala ofu egwu nnacheta azụ mbidokwa ebe m kwụsị na calls unu. Daalụ for your contributions. Unu niile ndị kpọọ m ebe ọbụla dị iche iche mkpọọ m na-asị unu daalụ. And of course, enwe m ndị nọ na YouTube live m ndị dịka Nwachukwu, Ugochukwu, Mark, Nwobi Fortune, Nwachukwu, Ugochukwu, Mark, daalụ. So some men are just like that. Ya ụmụ nwoke problem anyị nwe bụ gịnị? Pride. And if I am more na dịka otu iwe si emebi ihe, pride na-emebikwa ihe. Dịka otu ọnụ nwaanyị si emebi ihe, pride na-emebiri ụmụ nwoke ihe. But I just pray that na ndị na-ege anyị ntị bụ na onwe onye nọ ha na-akụ dị otu a, that n'okwu ọbụla ha gwa afa na ha ya na-anụ ya. Because another thing with adults bụ na adult bụ adult, ha ga-asị gị na ọ gị ga-agwa ife ha ga-eme. Mana some adults na-adị anụ ife ekpere na-ekpe one day ka fa banye n'okwu ọya ahụ ya mụziri ha ihe. Yes, because some adults need, like example, ụfọdụ ụmụ nwoke, ụfọdụ ụmụ nwanyị bụ ihe ha need bụ strong hand, nya ihe ike ime, ọ bụrụ ihe ike nke mmadụ enwu, no. Nke ọ ya iru enwe sober reflection, chee omume gị eche, si ihe ga na-eche gị ọkwa ọ bụ na ị mere ihe otu a, ọkwa otu a karị dị otu a, mana ọ ya adịgo too late mgbe ị ga-ejide kwube all those things. Mana agara ebe ọbụla nna na cheta azụ, just ka mkpọchalụ nwoke esike Fino featuring Hush Puppy. No, daalụ. Hello, this is a prepaid collect call.
Ah, na, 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 na. One can seek away, one can seek away, one can seek away. My belief. Ah, na, na, na. Yeah. Ah, na. Yeah. Atagom konkiri. Kedi ife bifa. Kedi ife bifa. To be a man. To be a man is not a day job. Hey, that's so it be. To be a man. To be a man is not a day's job. Hey, that's so it be. Okay, fair. Woke be fair. Woke be fair. Woke tocho seri be ya. Woke na akpata ego. Woke Oge ne mama ya anya, ne papa ya anya, wee nekwa ụmụnne ya, tinyere ndị wee tinyekwa ndị ọkọ ya, plus girlfriend, ife nwoke na-afụkwa n'orike, mpụta ụkwụ ọzọ, Chukwu Olisa mekwa m nwoke. Hey, to be a man is not a day job. Hey, na so we be. To be a man is not a day job. Yeah, that's all it be. Them say you know they ask am where he go hustle for Ghana. No make a fall. Nwoke m kedu ife na-eme gị? Ya na ọgba na-ewu ọdọmisai. Ya na ọdọmisai. Nwoke n'ife. Oyimu nwoke. Efleva n'abalị ya. Oje mgbe enwe ilo. Ịmakwa na nwaanyị nọ na ịmakwa na nọọsụ nọ na Amerịka. Nwoke. Hey! Yeah, na so it be. To be a man is not a day job. So far they're crying. I went on the area.
To be a man. To be a man is not a day job. Yeah, that's all it be. To be a man. To be a man is not a day job. Yeah, that's all it be. Oh, yo, yo. Oh, yo, yo. Yo, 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 yo. And I checked out on Vote 104.3 FM. Yes, so the first song about featuring Hush Puppy. And I'm on a Hush Puppy Nonanga since for a very long time now. And I'm the reason why you do Jenga. Ndị amaro test ya nọ sim na unu amaro. Maka na nwoke na-achọ ime gịnị decide ịgba mbọ mee ya n'ụzọ na-adịrọ mma aka wee kpara ya because ihe ọ na-eme dị against the law and I ma that na abịa n'obodo oyibo nobody is above the law. Also na Nigeria ka ụdị ya nwee ike ime. Welcome to the country ebe I see from. All right, so but only like that one inspiring from the prison because nyawa no onwe amagori fo jail as nwoke je ya wee pụta ma n'ụzọ agara ebe ahụ onye ka o ji wee si na that song ọ sị run your own race on your own pace. O mean ife ọbụla ị na-eme make sure that na ị na-eme ya n'ụzọ nke go ejina maka onye ọzọ n'ife onye ọzọ na-eme wee je gbakanara ya chi gị n'ọsọ. Akara aka dị iche n'iche mmadụ niile abụrụ ofu. Mmadụ niile abụrụ ofu. Eji na-ejiri maka ihe ịmara anyị ya je daba n'ihe ịma mpụta nwunye ya. I need like a Hush Puppy, including me. Yes, because on knock our own Robin Hood. On eke ihe ọ na-adashi ego adịrọ mma. A lot of people ndị agụụ na-agụ bụ ndị ọ dashchara ego mere anyị love ya yes but ọ kpatara ego ya n'ụzọ dị mma mba. Ọ bụ na onwe ha ego ndị mmụ ya love ya mana due to na o nwere ego ndị mmụ ya dị plenty because o nwere the opportunity for ụwa emia. So one thing chọọ ịkọwara unu as nwoke bụ ka m na-asịkwa unu gbaa mbọ na ego bụ mma nwoke na nwoke ma mma emeni ya n'ụzọ na-adịrọ mma. Ya nwoke na-afụ erike and we know adọghị ma anyị appreciate unu ụmụ nwoke especially anyị nwa nọ na Odenigbo. Anyị na-appreciate nwoke ọ dịrị easy. Ihe unu na-hold down otu si eme ife otu si abụ nwoke mbuchichakwa nwoke na-abịa ya wakwa nke dị n'ụlọ. Nwaanyị ama mmenwu ya. Ụmụ nwaanyị ama mmenwu ya. 1/3 of ife unu na-eme anyị ama akụkọ. But anyway, daalụ. So maybe phone line ka anyị na-chekwa azụ. Can pick a few calls before I'm pitching for today. I'll be going summarize in 2 minutes. Of course, may pick more calls. Bomb na 0706-048-5853. What one at 0915-570-8347. I went Mwachukwu Ugochukwu Mark. Awesome, there is a man in my street and he's always pompous of himself. Oh yeah, nah, yeah. Onyeje Cecilia man teaching us a good evening, Dalo. Chiama Camera. No, ODENIGBO live on YouTube. Alright. Anyway, may peak. 0706-048-5853. Hello. Kekime. Evening. Kafagina ibisi akbom. Kingsley from Enugu Gwaji.
ị chọọ ịkụ ya kịta ka ị ga-ahapụ ya ma sị ihe ga-eteki 2 minutes 3 minutes. No way 1 year on last 3 years. So this girl on email the girl like they take good care of the girl. So over the girl not your queen so the girl could take so the guy may take care of this girl. So Mbodu is involved no ya. The girl but and the year has drawn no way all yours off Kayam so Cholo Zino ya. So like play, this girl, no other person else in Oya can come out. So this my friend now, no just for this girl now, now. No, come now, so this girl because only your job may know me this girl. Oh, the girl, no like the girl could acquire a video night, only make quite the girl in Bolu in Morgan, the girl to see him, but not done. So sometimes, mostly all wives here now they made it through me and say, and how we keep now you okay among what you working now like you know, Maka Ian is from the man. I just mature. Man, I'm working with this right time for the man to settle down. But I could say the man now actually in here. But Odoroma, cha. Odoroma. Dalo. Yes. Odorokwa mma. Ka intentionally ịma na nwoke anụ a na gị na enwerọkwa akụkọ ijiri maka ego wee nọlụ with the man. Ihe ọbụla ịfụkwala iwelu. Ihe ọbụla ịfụlụ no at this point iwelu. Because you cannot man toil with people's emotion. You not toil with the person's emotion, not toil with his money. Okay. Hello. Honorable. Okay, no. Okay, that's not by January. So January and Olube mmeme ka unu marụ. Yes. Ọ dị ka Eziagụ. Adịchara m sure mana ọ dị ka Eziagụ. Adịrọ m sure. Mba, of course. All right, Dalo. Oh, bye. All right, 0706-048-5853. Hello. Mgbede ọma ka afọ gị na-ebe isi akpọ m. No. Yes. O nwere ihe ọrụ pụta na nwoke ana m ekele ụmụ nwoke ọbụla na-ege ntị apụta na nwoke asị na onye a nwoke ọ bụrụ na onye a nwere ego kiri kpọọ ya nwoke ọ bụkwa na onye a dara dị mkpa ma ọnwa afọ na na-ewu ihe na akpọ ya nwoke na-eji mmadụ nwoke bụ mgbe eletere n'obodo na o nwere akọ na uche zuru ezu akpọ ya nwoke o nwere kwaliti ọ nwoke ka ọ bụ akọluche ya gara egosi ihe ọ na-eme ọ ga na-aga n'anya ya a na-asị ya si na onye abụ nwoke o nwere onye ga na-akpa agwa dị anya ile ya anya ya sị onye ọkwa nwoke awụdị abụọ na-akpa na mgbadi ụtọ ọha so ya bụrụ ya mgbe ọ dị ka ihe na-ekwu maka nwaanyị nwoke nwaanyị elu di na nwunye amaka kama si ise ekere onwe nwoke perfect marriage Adam and Eve failed. O doro onye ọbụla anya isi ahụ nwoke perfect marriage ebe ha abụọ failed. So ihe gbasara nwoke na nwaanyị ha na-ekwu Baịbụl nwaanyị ekwu na-agụkwa na-aghọta ọ kụzichiara ihe niile gbasara ọlụlụ di na nwunye n'ihi hụrụ nwaanyị si ya na ya laikere ya gị na ya anaghị o nwere otu Baịbụl sikwe na-ekwe onwe mgbe ọ na-asụsụ ya akwamiko ya na akwa na ya na nwaanyị ọ sị marriage is honorable when bed is on the fire ọtụtụ marriage taa the fire is bed ya dị mgbe ha nweziri nsogbu na n'ime ha bịa na redio house ha sị na nwaanyị emekwu nwoke onweghị chọrọ ezigbo so ihe ọbụla nwoke nwa akọ ọ na-egosi na onye akọrọ uche ụlọ emeghere
na mmeri te na onye ọbụ ọkọrịta onye dị ocha daalụ. All right, Dalo. Okay, I'm gonna again one more call. Okay, this is our lucky last caller. Onye nke ga-abụzi onye nke ikpeazụ ga-ewelu call ya n'ụbọchị nke taa. Hello. As in, what's that radio gị? Okay, actually, like somebody got contributes to the show. I'm going to 0706-048-5853. And of course, now was thinking that I know Maku and I'm gonna celebrate who working with ODENIGBO. Yeah, me go do first because anyway, a lot of men in my family, even though sometimes working is very, very annoying. Very, very annoying. But now I'm going, I am Anji Makia we have to acknowledge their roles. Hello. Hello. Kekime. Nna Emeka wenite onu gị. Okay, enweta m your points, mana ya enwezi time. Enwetego m point gị. All right, Dalo, enweta m your points. You want to go? Anyị na-achị kọwatala anyị ndị na-ege mụ na gị ntị. That's now bụrụ by nwoke iyi nwanyị budikoko. Na olden days na ọ na-awụ achị nụ nwanyị nwoke declare intention ozugbo before you marry plan. Yes, ọ bụ ị na-egebu ODENIGBO ekwubugo m ya before. So na in the olden days ọ bụrụ mgbe anyị awapụta nwoke na nwanyị anọlụ si na na-edate mba. Mana times have changed. Time change go nwoke nwanyị na-egbu nwoke na-egbu nwanyị, even though na adị amụcha mmadụ, mana ọ dị very important to some extent ịmatatu onye gị na ya na-emekọ ya, especially the family of the people you're already involved with. So you can just na sometimes or most of the times iyikwa nwoke na-adị mma like ọ onye mma ọma nnọọ n'ụlọ dị dirty, ọma nnọọ n'ụlọ aja dust dị n'anya. Ma imagine ije nụta nwaanyị bụ na aja dị n'ụlọ, aja adịghị n'ụlọ, we die there, ọ nọ ebe ahụ nwere ihe ị na-akọ ọchị ịnụ. But ọ bụ na ịmata gị na onye a ịmago dị na mma, ịma nọ na like a lot of things. Those days agagokwa anyị nọ na now. Ebe ọ ya nwoke teta ụla o decide ya na ọ ya akwa nwunye ya seed, ma nwunye teta ụla o decide ya na ọ ya egbu di ya. All these things ga-eme gị mara the temperament nwoke, ịmalụ temperament nwanyị. Gịnị etupụla a na-akpa nkata, nkata bụrụ nkata na-akpọ, ị ga-anọ with mmadụ, conversations to topics ga na-abịa every week, every two, because ị ga na-afụ ome that man na-eme or ife ọ na-eme, ịjụọ ya ajụjụ okwu ọnụ ya ga-egosi gị na onye a ga-edi nwe ya ka ọ n'ime ndị nwe ya. So yes, in the olden days emere etu esi wee mie, mana ụwa dị mma mgbe ahụ. Cheke ka ụwa dị kịta. So in as much as I na-ekwu all these things, ụmụ nwoke anyị ma na role na ya man taking over. Ọ dịrọ possible. Mana anyị bụkwa ụmụ nwaanyị like kwa nwoke na-pay attention, nwoke dị loving, nwoke dị kind, nwoke dị generous. Emphasis on generosity. And my advice ụmụ nwaanyị, ọ bụ na o bidoro n'oge n'odobe gị anya ka isi wee dị sure na ịba na the married n'oge na ọkwa the same excuse, because anything ifu ka gị na ya na-edate ka ị ga-afụ times 2, in fact times 4 na ịba na marriage, because onwego gị bi n'onwego gị. Ịghọtago? So ihe ọbụla o bido na gboo, aka ọbụla ịma na ịchọrọ ka o weta, enye ni anya. Aka ọbụla ịchọrọ ka enye gị, eweta ni ya. Ụmụ nwoke dị very nice and loving, mana ọ bụ na ifefa ga-set aside this their pride, a lot of us ga-aga long way in our marriages.
so na-asị unu daalụ ka unu wee nọnyelụ m n'ụbọchị nke taa. Kechi na bụrụ ụbọchị ọzọ mụ na unu ga-anọ na Volt 104.3 FM na Odenigbo na-abịara gị every day by 4 wee ruo 6. Afọ mba Chinazụ na-asị unu daalụ. Nwoke ọma by Chike ka ị ga-anụ next because ụmụ nwoke dị mma a nwoke na-eweta ego bụ ife anyị chọrọ. The kind, the generous Maluchukwu na-asị unu daalụ.